nwoke ise ise Aya na-eje na-ana ya dị ibe ọ na isi ije ego ndị ọcha ka anyị na-adị agali ofu ego ndị ọcha ya dị ibe dọla n'imebe exchange bụ dọla euro gbalị ya hụrụ naira agali ofu ọgaranya igiriga akụ ọmụmụ ozuzu nwoke ozuzu nwaanyị awụzi nwoke bata oye nwaanyị abata oye ya la ọmụmụ nnekwu ọkpa bata ọbara ọkpa anyị alụ ụlọ eluwo awụzi ya onye ọbụla dị ebe na ebe nwanne ibe nkwu bụ na anyị alụ gbara ise ọ dị n'ọfọ